ndị be anyị bịakwanụ nụrụ na ndị uwe ojii nke Naịjirịa edepụtago akwụkwọ wee na-akọwa na iwu a mma agụrụ na ebe a bụkwa na iwu lọya Nnamdi Kanu dalụ na nwanne Nnamdi Kanu na mmadụ 11 ndị ọzọ akpụjefa na fa na iwu anụnwa bụkwa na ifefa dala eji wee kpụrụfa wee jee tinyefa n'ime ụlọ nga. Ife ọzọ unu ya egekwa ebe a bụ ebe Sowore na-akọwa na on 20th of October 2025 a ga-emelụ free Nnamdi Kanu nọ mbọsị ahụ bụkwa mbọsị emelụ End SARS na o jikwa ohere ahụ wee na-asị ka ndị niile egburu mbọsị ahụ ka mkpụrụ obi fa zuru ike na ndokwa o nyelụfa 1 minute onye ọbụla nọrọ ofu ebe. Ndị uwe ojii nke Naịjirịa fa depụtakwara afa mmadụ 11 ndị ọzọ akpụjefa na fa wee na-akọwa na ife anụnwa mere on 20th of October 2025 dịka fa pụtakwanụ n'ilo na Abuja wee na-eme ngagharị nke udo wee na-agụ egwu wee sị na sị hapụrụ fa Nnamdi Kanu. Mma ebu ụzọ wee gosisiara ụlọ afa ndị uwe ojii kpụtalụ bifo ngụkwanụrụ ụlọ iwu a sịkwanụ fa dalụ fa mee ka ndị mmadụ mata na onye nke izizi bụ Barrister Aloy Ejimakor na onyanwa bụkwa na onye ọkaikpe Nnamdi Kanu na onye nke ịbụọ bụ Prince Emmanuel Kanu na ọ bụkwanụ junior brother Nnamdi Kanu. Nọmba 3 bụkwanụ Joshua Emmanuel. Nọmba 4 bụ Bishop Wilson Anyalebechi. Nọmba 5 bụ Barrister Okeleke Kingdom Nnamdi. Nọmba 6 Clinton Chimelumeze. Nọmba 7 bụ Gabriel Joshua. Nọmba 8 bụ Isiaka Hussein. Nọmba 9 bụ Onyekachi Ferdinand. Nọmba 10 bụ Amadi Prince. Nọmba 11 Edison Ojisom. Nọmba 12 Godwill Obiama. O wee bụ na ndị uwe ojii nke Naịjirịa mere ka ndị mmadụ mata na ife niile afa kpụkọta bụkwa na ụmụ nwoke and na fa bụkwa na okenye na-akpụtalụfa na Abuja dịka fa na-eme ngagharị nke udo. Fa mere ka ndị mmadụ mata n'ebe dị iche iche ka akpụtalụfa na akpụta ofu ebe ife dịka na-akpụtalụ ndị ebe a ndị uwe ojii ndị nke ọzọ kpụtakwa ndị nke a n'ebe ọzọ ewee kpụtasịzie fa ntu a fa wee bụrụ mmadụ 11 plus lọya Nnamdi Kanu na nwanne Nnamdi Kanu fa wee bụrụzikwa anụ mmadụ 13. Ndị uwe ojii nke Naịjirịa mere ka ndị mmadụ mata na ife kpatara eji wee jidefa abụ na ndị niile a bụ ndị gbakọsịrị aka wee na-eme ngagharị nke udo nke bụkwanụ na fa na-edistọpụ ndị mmadụ na-edistọpụ peace ndị mmadụ na-edistọpụkwanụ ndị na-aga n'ilo. Na nke abụọ bụkwanụ na ya bụ ngagharị nke udo fa na-eme na fa ejekwanụ nata ikike n'aka ndị uwe ojii maọbụ natakwanụ ikike n'aka ndị ụlọ ikpe wee na-emekwanụ ya bụ ife. Na ya bụ ngagharị nke udo fa na-eme na obutekwanụ na ụzọ niile kpochiri akpochi na moto agha aga na trafik dịkwanụ n'ilo nọọ maka ya bụ ife fa na-eme bụkwa na ife butere ya bụ ife and na fa na-agụ egwu eji eje agha nye ụma etinyere unu egwu fa na-agụ ka unu mara na egwu eji eje agha na ya bụ egwu bụ egwu eji eje agha bụkwa na ife fa na-agụ wee na-agwafa na fa hapụ Nnamdi Kanu na fa hapụ Nnamdi Kanu. Ndị uwe ojii mee ka ndị mmadụ mata na Nnamdi Kanu fa na-agwakwanụ fa na fa hapụ na ọ ka na-eju ụlọ ikpe na ikpe ya ka dị n'ụlọ ikpe Federal High Court nke dị na Abuja na ekpesibekwa n'ikpe ya. Ndị a wee pụta n'ilo wee na-eme ngagharị wee na-asịfa na fa hapụrụ fa Nnamdi Kanu na ife niile abụkwa na iwu fa dalụ kpatara eji wee kpụrụ fa wee jee tinyezie fa n'ụlọ nga nke dị na Kuje na Abuja na fa ya na ebe a wee ruo on Friday a ya abịakwanụ ka e wee kpujefe ụlọ ikpe marụkwanụ na ya hapụfa nya ụnụ anụgo ife ngosiri ụnụ. Na nke izizi bụ na fa anataghị ikikere n'aka ndị ụlọ ikpe maọbụ n'aka ndị uwe ojii na enwe ebe ndị uwe ojii saịnụkwa na akwụkwọ ka fa wee jee mee ya bụ ngagharị nke udo. Mana ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na nke ahụ bụ asị na enwenuho n'ụwa niile ebe a na-eme ngagharị nke udo maọbụ nke iwe eje nata akwụkwọ n'aka ndị uwe ojii maọbụ n'aka ndị ụlọ ikpe na emenuho nke a ga-eme. Na nke abụọ bụ na fa na-edistọpụ ndị na-aga n'ilo na-enye mkpọtụ mee ka udo ghara ịdị na ndụ ndị mmadụ mee ka ndị mmadụ ghara ikute ume. Na nke ịtọ bụ na ụzọ niile emechiri emechi na moto agha agba. Na nke ọzọkwa bụ na fa na-agụ egwu eji eje agha na-asị na sị hapụ Nnamdi Kanu na Nnamdi Kanu fa na-ekwu na sị hapụ bụkwa na onye ka na-eje n'ụlọ ikpe na ekpechabeghị ikpe ya. Nnamdi Kanu is free. Yes. We started as an assembly here. Customary in our security forces. They attacked us unprovoked. We decided that we will relocate to other parts of the city. And we are in Tako and we'll go around the city today until the city is shut down. Or if you instead of using the soldiers
using them on defenseless protesters. Please, you are aware that we show today as Nnamdi Kanu now rally. But we also tell Nigeria that today is the darkest day in the history of Nigeria. EndSARS protest 2020 is 5 years today. So we are going to take a minute silence to recognize the heroes who were killed at the Lekki tollgate for EndSARS. Can you take a minute silence? Can we prove that? Silence! No. Can we prove? Let's have more. May their souls continue to pursue their oppressors. Nnamdi Kanu now. That is not a tribal issue. It is not a religious issue. It is not a sentimental issue. It is a social justice issue for us. We are not here as Igbos, all united. If they don't do that, they will get more. And they know that it's not about Nnamdi Kanu alone, there's hunger and starvation in this country. There's political oppression. There's a lot of corruption going on under the country. So very soon, this will see and bigger than that of the past. Let the people be moving. Free Nnamdi Kanu now! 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 I get live. Free Nnamdi Kanu now! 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 Can never be defeated. A people united can never be defeated. A people united can never be defeated. A people united can never be defeated. United can never be defeated. A people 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 united can never be defeated. Can never be defeated. Can never be defeated. People united can never be defeated. People united can never be defeated. People united can never be defeated. Can never be defeated. Nnamdi Kanu now.